Ataboka nke 33 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ịma ike bodu na-enye Chineke ekene n'isi Mother Teresa Ego Ọkpala, na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-enye ya arụ ike, na-edu ya, na-echekwaba ya n'odibo ọ na-agba n'ụlọ nke Chineke. Patrick Nwosu na ezinụlọ ya na-enye Chineke ekele n'isi nwa ha Jacob ihe a na-achọ Nwosu, onye nke na-eme mmemme arọ 10 o ji wepụta ụwa nke anụwa, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ya. Ndị Sacred Heart of Jesus na Immaculate Heart of Mary na-ayọ ngọzi Chineke ụdịdị ihe na nchekwaba ya n'isi ndị otu ha niile, wee na-akịta ha na-akwado ibido otu anụnwa n'ebe anụnwa ka ọ na-aga n'ihu ọfụma. John Paul na Nwakamma Okechukwu na-ayọ nchekwaba Chineke n'isi ezinụlọ ha, wee na-ayọkwa ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Elias Ụgbọgụ na-ayọ ihe ọbụla ji Nnamdi Kalụ Ọkaji wee nọrọ ebe ọ nọ ka Chineke mee ka arapụ ya. Elias Ụgbọgụ na-ayọkwa nchekwaba Chineke ududu ihe n'isi ndị youth na ndị young adult nọ na parish anụnwa ka Chineke na-agbazi ha na-edu ha. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekele maka ngọzi ya niile, were na-ayọkwa ihe ọbụla ihe ndị ọzọ niile ezinụlọ ya bụ n'obi. Ezinụlọ Mark na-enye Chineke ekele maka Rain of Favors nke batara n'ezinụlọ Mark niile, n'isi ụmụ ha na n'isi grandchildren ha. Tony na Ịma Ikeburu na-enyekwa Chineke ekele maka ọdịmma Chineke na ezinụlọ ha, wee na-ayọkwa maka ngọzi ya, nchekwaba ya na oriri ya. Grandma Kalista Ezeokoye na-enye Chineke ekele n'isi nwa nwa ya Chidi Ezirim Ụkwụanị bụ nwa nwa ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-agbaziri ya. Jude Mmụọjekwu na-ayọkwa ihe ọbụla ihe ji Nnamdi Kalụ n'ebe ọ nọ, nna biko ka o mee ka ndị a chegharịa ka a raa ya na-enweghị nsogbu ọbụla. Lenọs na Ngọzi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka nke ha, ọdịmma ụmụ ụmụ ha na ọdịmma ụmụaka niile n'ụwa niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwaanyị nke Iruka Cynthia Anụnwa Ọrakpo. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oji. Ezinụlọ Ezirim na Alọfoje na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Ezirim na Alọfoje.
Edi na Angie enwedo n'ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ha Justina Mgbafọ ego igwe enwedo. O si na Nneka ụfọdụ n'ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dominic ụfọdụ, Augustine Ututo, Father Julius Ututo na Father Godwin Ikobi. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Grace Igwedibia. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Justina Okeke, Silas Okeke, Marcelina Okuduba, Leonard Ututo, Raphael Ututo na Bertrand Ufondo. Ndị otu ndị prayer line na-ayọ maka mkpụrụ obi ndị niile ndị otu ha rapụrụ ụwa nke a, wee na-ayọkwa maka ndị niile nwụrụ na n'ime ndị otu ha, n'ime ezinụlọ ha na n'ime extended family ha na mkpụrụ obi ndị nke nọ na purgatory. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Christiana Obiora, Margaret Obiora, Maria Obiora na Efosi Ọba. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Agatha Ebo, Fidelis Ọkpala na Ekene Emechebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi
na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị mụrụ n'anya, udo dịrị unu niile. Unu abọọla chi. Ya ka anyị na-eru ihe aja masị dị asaa dị maka ndị niile bụ ndị yọrọ ya dịka a gụpụtara anyị na mbido ụka. Anyị na-echetakwa mmadụ niile yọrọ anyị ekpere n'ụzọ dị iche iche, ọkachakwa ndị niile bụ ndị nọ n'ọrịa na ndị na-ata ahụ. Ụmụnna, ka anyị kwado ụwa anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịsịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịlọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Now
Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Ka anyị rịọ arịrịọ. Inwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya abịara anyị. Gị ka anyị na-agbara odibo. Biko mee ka anyị site na ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke oge niile. Site na dị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Malakai. Lee, oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka ha bụ igbugbo ọka. Ụbọchị ahụ ga-ere ka oke ite ọkụ. Ụbọchị ahụ na-abịanụ ga-erepịa ha na-ahapụghịrị ha ngalaba maọbụ mgbọrọgwụ. Ọ bụ dị nwenụ nke igwe ndị agha na-ekwu ihe a. Ma banyere unu bụ ndị na-atụ egwu aha m, ka anyanwụ nke ezi omume ga-awara. Ọ ga-ewetakwara unu ọgwụgwọ mgbe ọ na-amụkwasị unu. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: Dị nwere anyị na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Zanụ ya. Dị nwere na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Dị nwere na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Dị nwere na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Werenụ ụbọ akwara na olu abụ dị mma were dị nwere anyị ukwe ọma. Jirinụ opi ike na ada ụda wee ukwe n'ihu eze ahụ bụ dị nwere anyị. Dị nwere na-abịa ịchị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. Ka osimiri na ihe niile dị n'ime ya bigbọọ, ụwa na ndị niile dị na ya. Ka mmiri niile kụọ aka ha, ugwu nta niile ekwupụtakwa aṅụrị ha n'ihu nke dị nwere anyị. Dị nwere na-abịa ịchị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ na-achị mmadụ niile. N'ihi na dị nwere anyị na-abịa ịchị ụwa, ọ ga-eji kwụba aka ọtọ na-achị ụwa, jirikwa eleghị anya n'ihu na-achị mmadụ niile. Dị nwere na-abịa ịchị mmadụ niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Unu onwe unu ma nke ọma ka anyị siri dị mkpa. Unu onwe unu ma nke ọma ka anyị siri dị mkpa na unu ga na-eme ihe otu anyị siri mee mgbe anyị nọ n'etiti unu. Anyị ebighị ndụ aghara na umengwụ mgbe anyị nọ n'etiti unu. Anyị erighị nri onye ọbụla na-akwụghị ụgwọ, kama anyị rụsiri ọrụ ike, dọgbukwa onwe anyị n'ọrụ abalị na ehihie, ka anyị ghara ịbụ onye ọbụla n'ime unu ibu arụ. Ọ bụghị na anyị enweghị ike ịna unu ihe oriri, kama anyị mere nke a ka anyị wee tọrọ unu ezi ụkpụrụ unu ga na-eso. N'ihi na ọ bụrụgodu mgbe ahụ anyị nọ n'etiti unu, anyị nyere unu ya dịka iwu na onye ọbụla jụrụ ịrụ ọrụ erikwala nri. Anyị nụrụ na ụfọdụ n'ime unu na-ebi ndụ umengwụ. Ha bụ naanị ndị oriri, ndị anya ha tọrọ n'ihe onye ọzọ, ndị na-achọghịkwa ịrụ ọrụ ọbụla. N'aha Onyenwe anyị Jesu Kristi, anyị na-enye ndị dị otu a iwu, na-arịọkwa ha ka ha jiri nwayọọ hazie ndụ ha, mụta ịrụ ọrụ ka ha wee kpata ihe ha ga-eri. Okwu nke osebụla ụwa. Hallelujah, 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 hallelujah. Mụrụ n'anya na-ekpe n'ekpere oge niile, iji nweta ike iwere ntụkwasị obi guzoro n'ihu nwa nke mmadụ. Haleluya, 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 Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ụfọdụ na-akọ akụkọ otu esi were okwute dara oke ọnụ na onyinye ndị mmadụ jiri tụọrọ Chineke mma chọọ ụlọ nsọ mma. Yesu wee sị ha, lee, ihe ndị a niile unu na-ahụ, oge na-abịa mgbe a na-agaghị ahapụ ọbụna otu nkume n'elu ibe ya, ma a ga-akụdacha ha dum n'ala. Ha bido jụọ sị, onye nkụzi, olee mgbe ihe ndị a ga-eme? Kedu akara ga-egosi na ihe ndị a gaje ime? Yesu wee sị ha, kpacharanụ anya unu ka mmadụ ọbụla ghara iduhie unu ụzọ, n'ihi na ọtụtụ ga-abịa were aha m na-agwa ndị mmadụ sị, abụ m Kristi ahụ, na-ekwukwe sị, oge ọbịbịa ya eruola.
unu esokwala ha. Ọzọkwa, mgbe unu nụrụ na agha na-abịa ma ọ bụ nụ maka ọgbaghara dị iche iche, ka ụjọ ghara ịtụ unu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ mezuo ma ngwụcha ụwa erubeghị. Yesu sịkwara ha, mba ga na-ebu agha, eze na eze ga na-ese okwu. A ga-enwe oke ala ọma jijiji na ụnwụ na ajọ ọrịa na-arịa ọha mmadụ n'ebe dị iche iche. Akara dị egwu ga-apụta na mbara igwe, abịakwa nwee ihe ịrịba ama. Ma tupu ihe ndị a niile mezuo, ha ga-ejide unu, butere unu okwu na ụka. Ha ga-akpụta unu n'ụlọ ekpere ma n'ụlọ mkpọrọ, bịakwa kpee unu ikpe n'obi eze na n'ọgbọ ikpe ndị isi ala n'ihi aha m. A ga-akpụta unu ka unu gbara m akaebe. Ihe m gwara unu bụ, kpebienụ n'onwe unu tupu oge ahụ eruo na unu agaghị echegbu onwe unu maka ihe unu ga-aza, n'ihi na mụ onwe m ga-enye unu ọnụ okwu na amamihe nke onye ọbụla n'ime ndị na-emegide unu na-agaghị enwe ike iguzogide ma ọ bụ ịgbagha agbagha. Ọbụna nne na nna na ụmụnne unu na ikwu na ibe unu na ndị enyi unu ga-arara unu nye. Ụfọdụ n'ime unu ka a ga-egbu egbu. Mmadụ dum ga-akpọ unu asị n'ihi m, mana ọ gaghị efopụ unu ọbụna otu agịrị isi. Ọ bụ ndidi ka unu ga-eji digbuo ihe ụwa, wee zọpụta ndụ unu. Ozi ọma ka Onyenwe anyị. Otu dịrị Yesu. Ọ bụrụ na anyị gere ntị mgbe a na-ebido Mass, a gwara anyị na ụka taa bụ ụka nke ole? Ụka nke ole? 33 n'oge na-adanyeghị na emume. Afọ ụka ọ dị ole? Afọ ụka dị 34. Asị anyị na taa bụ ụka nke 33. Ihe ọ pụtaziri na ọ fọrọ otu week afọ nzukọ eme gịnị agwụ. Ya bụ ihe anyị na-akpọ liturgical year. Maka na Sọnde na-abịa abịa anyị ga-eme emume Christ the King. Emeche emume Christ the King, Sọnde ọzọ na-esote ya anyị ebidozie ụka nke mbụ n'oge Advent, First Sunday of Advent. So ọ bụzi ihe na-atụ ha anyị n'anya na ọ bụrụ na anyị lee anya na ihe a gụpụtara anyị n'akwụkwọ nsọ taa, ihe niile na-ekwuzi maka ọgwụgwụ oge. Ugbu a afọ nzukọ na-abịa n'isi njedebe. Anyị lekwezi anya, chi jiri eji na-akarịzi, ehihie dịzi nkenke, night time is longer now. Mana ihe a gụpụtara anyị taa ọ eziokwu na a na-ekwu maka ọgwụgwụ oge. Ihe nzukọ na-akpọkwanụ ma ozi ọma anyị gụrụ taa, ma ihe ọgụgụ nke mbụ anyị gụrụ site n'akwụkwọ onye amụma Malaki. Ihe a na-akpọ ha bụ ihe a na-akpọ apocalyptic text. Apocalypse. Kedu ihe bụ apocalypse? Ana m ajụ unu, jisi ike kwuo, ọwụ naanị m ga-ekwu ka taa. Gịnị bụ apocalypse?
ụwa mmebi mana ọ na anyị gaa na akwụkwọ ikpeazụ na Baịbụl a na-akpọ Revelation. Akwụrụ mana ihe a na-akpọbu ya mbụ Apocalypse. So Apocalypse bụ asụsụ Greek, mana atụgharịzi ya n'asụsụ Latin. Apocalypsis atụgharị ya n'asụsụ Latin ya wụrụ Revelatio. Revelatio wụ Revelation. Kedu ihe wụ Revelation dị na ọhịa m chọziri ịnụ? Mkpughe. We have to understand that for us to get what we are reading today. Ma ị na-ebu ha n'obi na ihe a anyị na anyị taa wụ mkpughe, ị gaghị aghọta ihe a gụrụ. Mkpughe wụ ihe a na-akpọ Revelation. That is ihe mụ na gị ga na-ele anya mana anyị ahụghị ya. Sọsọ Chukwu ga-abịazi mere anyị ya dịka mgbe nwaanyị na-agba akwụkwọ. Enwere ihe na o ji akọva ihu ya kwa ya. Ha rute n'ọta eme gịnị? Ekpughe ya veil ahụ, gị hụ ihu nwaanyị ahụ na nchake. Ọkwa ya wụ ihe anyị ga-eme taa n'ihe a gụpụtara anyị ebe a. God is revealing something to us. Mụ na gị agụọ na ya wụ ihe, mana otu esi gụọ ya, ihe ọgụ nke mbụ agụrụ taa sọsọ 1 minute ka ọ nụrụ. Ikekwa ụfọdụ n'ime ya, we have not even sat down ihe ọgụ ahụ agwụ. We have to look through it and then be sure of what God is trying to reveal to you and me. Maka na ihe niile awụ ha gbasara end time. God is trying to let us know something that is very important that we have to catch. Oh, na inweti ya, then we are in the right place. So onye amụma Malakai bịara sị o, enwere ihe o kwuru ebe ahụ na-atụ egwu. Ọ sị lee oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka gịnị? Dịka egbugburu ọka chaff na nara ahụ ere. Ndị nganga na ndị ajọ omume, time will come when they will be consumed in the fire. Ihe abụghị okwu gbara belebele. Okwu a bụ wait, maka na asọ osekpụrụwa Chineke na-eme gịnị na-ekwu n'oge ga-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-eme gịnị ga-erepịa dịka gịnị ọkụ bad. Mana obi ha ebe ahụ ọ bịazie sio ma banyere unu ndị na-atụ egwu aha m ka anyanwụ nke ezi omume ga-eme gịnị gawara unu. Ile ya ebe dere ya n'asụ bekee na bulletin. N'asụ bekee ọ sị o, but for you who fear my name, there will arise the Son of Justice with its healing rays. Okwu ọma maka ndị ajọ omume, ha ga-eme gịnị? Ha ga-erepịa dịka ọkụ. Maka ndị ezi omume kwe gịnị ga-eme? Anyanwụ dịka otu anyị si enwe ndị nsọ, foto ndị nsọ, ile foto ndị nsọ, enwere ihe na-anụ ha n'isi akwụ ya. Malaki kpọgị ya taa, anyanwụ nke ezi omume ga-eme gịnị? Ga-achakwasị ha. So ụzọ ihe abụọ anyị hụrụ. Nke mbụ ịdọ ndị ajọ omume aka na ntị na ha mee gịnị? Na ha kpachara anya ha. Nke abụọ wụkwanụ ịgba ndị ezi omume ume. Nọrọnụ nga unu nọ, maka na ihe unu na-eme unu ga-eme gịnị? Ga-erite ya uru. So ihe anyị gụziri n'ihe ọgụ nke mbụ, maka na Malaki wụ the last of the minor prophets. So ọ bụrụ na ị gaa na Bible, ị ga-ahụ na after Malaki abanyezie to the New Testament. Ọ bụzie na ihe Malaki kwuru na ihe ọgụ nke mbụ bịazi kwado anyị maka ihe Kraịst kwuru n'oziọma taa. N'oziọma taa a gwara anyị na Yesu Kristi ebee ka ọ nọ? Ebee ka ọ nọ n'oziọma taa? Ihe a gụrụ anyị n'oziọma, ebee ka Kraịst nọ? A sị na ọ nọ n'ụlọ nsọ nke Jerusalem, the temple in Jerusalem. Abịa kọwara anyị na onye ọbụla nọ na-ele anya n'elu na-asị, oh, lekwe n'otu ụlọ nsọ a ji maa mma. And actually it was a very magnificent building. Oge
Herod rụgharịrị ụlọ nsọ Jerusalem, enweghị ụlọ ọnụ n'ụwa a ga-eji mee gịnị tụnyere ya. It was the most magnificent building. Ka ha nọ na-ele anya na-asị, ihe amaka, ka Kraịst bịaziri kwuo okwu dara ka ụda egbe. Ọ sị ha, ihe unu na-ele anya ebe a, oge ga-abịa mgbe a ga-eme gịnị? Mgbe ha niile ga-eme gịnị? Ga-akụrụ isi. Can we take ourselves back to that time? Nnukwu ụlọ ụka ha ka eluigwe n'ala. Onye ọbụla na-eme admire, na-asị ebe a ka Chineke mere gịnị bi. Ofu nwa ntọntọ mmadụ esi ebe o si maybe North Dakota, ebe ime ọhịa juru, bịazie na-agwa unu sị unu ga-akụtu ụlọ a ga-akụrụ ya. Ma otu anyị gaa Washington DC gị hụ the capital, as magnificent as it is, somebody abịa gị na-akụsị ikpe hụrụ ihe a, ọ ga-anọ very soon, ọ ga-eme gịnị? Ọ ga-ada. That was the reaction of the people to Jesus. Mgbe ọ gwara ha sị a ga-akụtu ụlọ a, ebe a kparakata mkparam, ọ ga-ada. Ha jụziere ya sị ebe ị ma na ọ ga-eme, ngwa ji anyị sign, gosi anyị akara ga-egosi na ihe ndị a ga-eme. Kedu ihe Kraịst zara ha? He began to point out things. Ghọta ọfụma na ihe m na-ekwu ihe ahụ revelation. He began to reveal to them. Ọ bịa gwa ha sị, look at the sign, mana ọ bịara asịzie lekwa ihe ndị gaji imenụ. Nke mbụ, ọ rụtụrụ aka n'ihe a na-akpọ mba na mba ga-alụ gịnị ọgụ. Eze na eze ga-eme gịnị ga-alụ ọgụ. Ihe a na-akpọ political power. Obighịkwa ebe ahụ, ya agaghịkwa ọzọ si na a ga-enwe oke ala ọma jijiji. Nature will be destroyed. Ka a na-ekwukwe nke ahụ, ya agaghịkwa ọzọ si ezinụlọ. Nna ga-ebili megide nwa ga-ebili megide gịnị nna. So let us take that one by one. O bidoro from ụlọ ụka, then gazie to politics, gazie to nature, gazie to family. Ihe ụzọ ihe anọ na Kraịst kpọdoro aka are sometimes the things me and you cling to as if ha ga-enye anyị ihe a na-akpọ ultimate security. Ụlọ ụka, power, inwe weapons, politics, nature, and family. Sometimes these are the things that for us are the ultimate source of security. Christ na-asị anyị ọ bụrụ na ebe a ka ị were mkpụrụ obi gị tinye, n'ihe ndị a niile will pass away. And that is something we have to think through. I lay this structure, our church building, we can invest on it, but time will come in the future when this will be no more. Because sometimes we can misplace our priorities. Oge m chitara fada ọhụrụ n'Ọkigwe, enwere n'ofu onye anyị maara ọfụma, ya nwa na-eweta ego anyị na-eji arụ ụlọ ụka St. Mary's. Ebe ahụ enweghị ihe mewere hapụ ya, ma mgbe a na-azụ ala niile a na-azụ maka diocese, ọ ya nwa ya pụta ala kwuo okwu, onye ọbụla ewepụ aka, diocese enweta ala structure. O emechazi ofu ụbọchị ya nwụọ. Ka ọ nwụrụ, anyị niile bụ ndị fara na-akwado maka ya bụ funeral. Bishop na-akwadokwe. Time ejizi eburu mmadụ bịawazie n'ụlọ chọọchị. Maka na mgbe ahụ mgbe a na-ebulata mmadụ n'ụlọ enwe vigil. Time ahụ eji ebulata mmadụ n'ụlọ chọọchị, kedu ihe ọzọ anyị hụrụ? Ndị mmadụ eche ebe ha si yiri uniform ha gurum. Ọ bụrụzi ndị ogboni. And they meant it. They said enwe ebe bụ nwoke eme gịnị eje na ọ bụ onye otu ha.
chọọchị edozi mana onye awo he invested in structure ma chefuo mkpụrụ obi ya. No personal relationship with God. He gave his money for us to build the church, but look at what happened when he came to the end of life. Never. Ọya he Christ na-ekwu okwu ebe a na mụ na gị were ike were obi anyị tinye n'ihe a ma chefuo ihe nọrọ n'etiti gị na Chineke. Imecha ya nkịtị nkịtị ka ọ ga-eme gịnị ka ọ ga-abụ? You will invest in vain. Ma ọ bụrụ na iji ha Chineke kpọrọ ihe gị jiri structure chesawa ebe nzọpụta si eme gịnị abịa foul. That's what happened to that guy. Ọzọkwa ya si o, nations will rise against nations. Kingdoms will rise against kingdom. Politics. Oge ụfọdụ anyị na-echesi ihe ga-azụ anyị wụ the amount of weapons anyị nwere. Na dịka America, ngwa agha anyị nwere, onye ọbụla echesi since we have this, we all are very secure. Mana ndị anyị ga-elezi n'anya ọ bụrụ na anyị lee back in history, ebe ka Napoleon nọ taa, ebe ka Hitler nọ taa, ndị a niile bụ ndị nwere ngwa agha America na-enweli ha n'oge nke ha. They were thinking that they will expand their empire to every part of the world, but their weapons failed them. Ngwa agha ha nwere azọ ha ndụ maka na eji ha Chineke kpọrọ ihu. We trusted in our weapons and that failed. Enwere ihe ọzọ Kraịst kwuru ebe ahụ. Ọ sị unu ga-akpachara anya ka ghara iwe onye ọbụla ga-abịarute duhie unu ụzọ ikwu sị abụ m Kristi ahụ, I am the Messiah. Kedu ihe ọ gwara ndị mmadụ sị when you hear people say I am the Messiah, kedu ihe ọ gwara ha? Unu emene gịnị? Unu eso na ha follow. Check your phone. Who are you following? Twitter, social media. Who in your life is your guru, your teacher? Who you think can make absolute claim to your life as if all Chineke ka ọ. O nwere ike wụrụ someone who is a political figure who is commanding all your devotion, all your respect. Mgbe ọbụla ịgbara TV, ọ bụ otu onye ahụ ka ị na-ege ntị. Onye bịa gwa gị sị ihe awụhụkwa ya gị sị kama anyị nwụọ taa. People will come up and say, I am the Christ, which means you have to do what I tell you. Ihe m gwara gị ka ị ga-eme gịnị ka ị ga-eme. Every day ịnọzi na phone, ihe ọbụla onye ahụ kwuru gị kwere, ihe ọbụla onye ahụ kwuru gị kwere. The person then envelopes you. Ọ wụrụzie nwa na control your mind and everything. O nwere ike wụrụkwa a musician. O nwere ike wụrụ a celebrity. O nwere ike wụrụ anybody in your life that you listen to every day, claiming to be the ultimate source of security for you. Ihe ọbụla o kwuru gị sọ onye eziokwu. Christ sị gewenụ ntị o. Unu enwekwele gịnị, unu egekwele ndị a gịnị ntị. They will lead you astray. Maka na ha bụrụ Chukwu. Ndị unu ga-ege ntị wụ Chineke. Not only that, ya baa ha into nature. Ọsọ unu ga-anụ mgbe a ga-enwe oke ala ọma jijiji. There will be earthquake. Ya wụ na ụwa bidoro ebido 5 billion years ago ka ụwa bidoro, as scientists will say. But whatever has a beginning has what? Ihe ọbụla nwere mbido nwere gịnị ọgwụgwọ. Ọ sị ha ga-enwe oke ala ọma jijiji. Maka ndị n'ime anyị were nature dịka Chineke, ụka na-akpọ ihe a pantheism. Ya wụ ịhụrụ nature sị, oh Chineke,
bidozie ya wụrụzi worship of nature ka ị nọzi n'ime ya, ọ bụrụzi worship of God. And so many of us fall into that. Taa wụ Sunday, ị ga-ahụ na many people are out hiking. For them, hiking is the greatest good for them. Mana ha adịghị abịa ụka. Ha adịghị aga to a place where they can worship. Rather, they believe that going up hiking will give them what they want, the greatest satisfaction in life. Christ na-asị anyị, if you think that nature is your ultimate good, oge ga-abịa mgbe a ga-enwe ala ọma jijiji. Nature will no longer be nature for you. It will pass away. Ọ bụrụzi aka na ntị nye onye ọbụla. Some are also into exercise, beauty. Ihe m ga-eme ka m nwee ike ịdị young forever. Ọ bụrụzie their own religion. Ihe ọla na-emezi ha dị very determined to invest in things they feel will make them remain forever young. Mgbe a na-emezi ya bụ ihe echefuzie na enwere Chineke. Sundays awụrụzie a day to make yourself stronger. Exercise. Take your multivitamins. Take your things you can ingest to make yourself akwa akwụrụ. At the end of the day, you will get old. You will get sick. And you will die. Ọkwanye ihe ozi ọma taa na-akọrọ mụ na gị. Ma ọ bụrụ na anyị were ihe ndị a sị, ọ bụ ebe anyị ga-enweta security, no. And then place these things above God. Ya wụrụzi ihe na-control our lives. Mba. At the last kwa, Christ abịa metụ aka na family. Ọ sị, husband will rise against wife. Parents will rise against their children, and children will also rise against their parents. Investing in family. We are not bad-mouthing family. Makana family is the greatest good we have. Burukwu ya n'uche. Mana arụ ga-eme onye ọbụla n'ime anyị were family dịka Chineke. Mgbe were mkpụrụ obi gị niile tinye na family, to the extent that family replaces God in your life, that is when what Christ is saying today will happen. Unu ọtụrụ ihe m na-ekwu. Ka ọ rakwa iwere echi unu si Fara Kenneth si onye elekọtara ezinụlọ ya, ọ wasị unu ga-elekọta ezinụlọ unu. Mana ihe Christ na-agwa anyị si, let family not replace God in your life. Kedu ihe m kwere ekwu ya? E nwere ofu nwanne anyị m legidere anya for almost getting to 3 years now. Ọ gabeghị mass. You know, I became concerned. I reached out to him and the wife. He said, church unu na-anaghị agadi, what is going on? Ọ wee na-akọwazi na ụbọchị Sunday ka ha na-akpọga ụmụ ha maka soccer. You know, so soccer, very important for them. That's a source of family unity. Ka ha kirie nwa ha ebe a na-akụ bọọlụ. So because of that, mgbe a na-akụ bọọlụ a na-amanyekarị, within the time eji ekpe ụka, 3 good years anatabe oriri, 3 good years agabe confession, 3 good years nothing like worship. All because of love of family. In this instance, something is going wrong. When you think that family is the ultimate place of safety for you than God, family will fail you. Buru ya n'uche. It will fail you mgbe oge eruru. So ihe ndị awo ihe mụ na unu ga-atụle maka na agwara m unu si ihe agụrụ anyị taa revelation. Ihe Chukwu chọrọ ikpughere anyị na ọ bụrụ na mụ na gị were obi anyị tinye n'ihe na-agafe agafe. At the end of the day, me and you will be highly disappointed. Disappointed. Whatever we place as value in our lives that takes over the place of God in your life, ebe a ka ị ga-meet ihe a na-akpọ misfortune. Real misfortune. Ana m arụ n'ụlọ ọgwụ. E nwere ofu ụbọchị ha kpọrọ m na e nwere onye chọrọ ịhụ fada, aha adịghị ya. I went, ọ bụrụ nnọọ nwa okorobịa, still in his 40s. Mana o nweziri advanced
cancer dịrịla metastasize all over the body. So that hospitalization ọ bịara ebidoro gwawa ya na ihe amarakwa akwụrụ. Mgbe aka o bidozi chọwazie fada. So when I came for the first time, ka o bidokwere bee akwa o bere because ọ ka nwere ụmụaka pere mpe. I kept on encouraging. As days go by, ọnọdụ ya na gị hụ na onye agbadawala. And there is nothing more they could do. A na-ekwuzi okwu hospice or transitioning to comfort care. Mgbe ọ bịaziri doo ya anya na ihe a ga-egbu ya, ka ọ bịaziri sị m biko na e nwere something dị very important for him na ya nwere ike ịnata oriri. Si ya na ụlọ ọgwụ ebe anyị nwere chapel oriri nọ. Ị chọrọ ka m wetara gị ugbu a? Ọ sị m na ya agbabeghị akwụkwọ anọghị eji ya na-anata ha oriri. And that really affected me because enwe otu m ga-esi nye oriri without marriage. So m bịa legide anya hụ otu o si agụ ya agụrụ ịnata oriri. I felt like I have to do something. M jụrụ asị nwunye gị ọ nọ ya? Asị m ya na nwunye ya nọ ya. Sị ele mgbe ọ ga-eji bịa eleta gị? Ya sị lekwe mgbe ọ. Sị oke gwu ya aga m abịa mgbe ọ bịara. Ị dị ready gị na nwunye gị gbaa akwụkwọ na hospital ebe a na room a? Ọ sị m na ya ga-emenwu. Asị oke. Ụbọchị nwunye ya bịazi ma agbagote. Nwunye ya makwa na ọ na-anwụ. So ma kọwara nwunye ya sị lekwa ihe dị gị gwara m ọ ga-achọ ịnata oriri tupu ya anwụọ. And the only thing we can do right now iji nye ya this opportunity wo unu nwere ike ịgba akwụkwọ ebe a. Ọ gba m nkịtị. O lekata m anya mmiri eju ya anya. Ọ sị m na ya ekwe ha. Ya ekwe ha na ya agaghị agba akwụkwọ. Then later on ya bịa kọwazie the reasons why she is refusing to wed. Ọ bụrụ na ya na nwoke a lụrụ di kemgbe almost like getting to 10 years. Nwoke bịara be ha na Mexico. Dị ebe ahụ lụọ ya otu na-esi alụ nwaanyị. Kpọrọzi ya bata ebe a. Mgbe ha na-abịa ebe a, papa ya na mama ya gwara ya sị ihe anyị chọrọ ka unu gbakwa akwụkwọ. Nwoke ekwete na anyị rughala Amerịka anyị ga-agba akwụkwọ. Abatazie na Amerịka, nwa nwaanyị ebidozie mụwa ụmụ. Anaghị echetakwere nwoke ka anyị ga-agba n'akwụkwọ ọsịchere. Ka anyị ga-agba n'akwụkwọ ọsịchere. Because his own view of marriage bụ mgbe a ga-akpọkọ ụmụnna ya niile buo boutique na elu n'ala nwee hall ka ọ gbajuo mmadụ. Mana unfortunately he's not making the money ga-eme onye ọbụla entertain. He kept on encouraging this woman. Chere ka anyị nweta ezigbo ego anyị ga-eme marriage dara ụda. He kept on postponing till that time. Mgbe m yọziri nwaanyị asị ya biko can you do this favor for your husband? Ya akpụọ isi n'ala sị over her dead body na enwe ike ịgba akwụkwọ na ọ bụ ụdịrị marriage a ka ya ga-eme. And she meant it. And eventually this man died. Ọ nataghị oriri ahụ. Kedu ihe m kwere na-ekwu ihe a? What is your priority? For him, priority wo ka akpọ ọbịa ka enwee big celebration. And look at how it ended. Maka na ejighị Chineke kpọrọ ihe. So ụmụnna m enweghị ọzọ m na-ekwukwo. As a word is enough for the wise. Oji Chukwu ji ihe. Oji Chukwu ji ihe. N'ikpeazụ ihe Kraịst ji mechie okwu ile anya na bulletin ahụ iji. Ọ sị you will save your life by your perseverance. You will do what? Save your life by your perseverance. You will secure your life. Ya ọ bụrụ nọ na ịkwụrụ ebe Chineke nọchi ike ị ga-enwe nzọpụta. Udo dịrị unu. Yeah.
site n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ ga-abịanụ. Amen. Ekpere ke ndị kwere nụ ụmụnne m hụrụ n'anya ka anyị were n'okwukwe gbakwute Chineke hụrụ anyị n'anya, onye na-emezuru anyị ihe dị na anyị rịọrọ n'okwukwe, ka ọ nabata ekpere nke anyị ga-erunyere ya na ekpere ke ndị kwere na. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị otu Kristi nọ na mba niile na ndị ndu ha, ka Chineke nyere ha aka ikwudosi ike n'ime mkpagbu na nleda anya niile. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị nyere ndụ ha n'ihi nchedo obodo ha na ndụ ndị ọzọ, ka ili ha na-echetara anyị mkpa udo dị n'ụwa. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ụmụ nwanyị isi mkpe na ndị nwoke ndị nwunye ha nwụrụ anwụ, ka ha na-enweta enyemaka ndị ezinụlọ ha na nke ndị ọgbakọ na nke ndị agbata obi ha. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị ogbenye, ndị ọrịa na ndị nọ n'oke ọnwụ na ndụ, ka ha na-enweta agbamume na nkasi obi nke ndị otu Kristi. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile gbakọrọ n'oche nri nke Kristi, ka anyị na-ekwe nkwa ịdị ahụ mmadụ ibe anyị n'anya dịka Jesu si hụ anyị n'anya. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na ajamasị dị asọ nke taa, ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka ekpere anyị wetara ha aṅụrị ebe n'eluigwe, kasie ndị ezinụlọ ha obi. Anyị ayọ gị dị nwere anyị. Di nwe na anyị nụrụ arịrịọ anyị. O Chineke ji ike niile, ịhụnanya anyị nwere n'ebe anyị nọ karịrị akarị. Ewetu oge enweghị ihe anyị pụrụ ime na ndụ anyị. Biko were afọ ọma nabata arịrịọ niile nke anyị rụnyere gị n'ekpere ke ndị kwerenụ, karịa ka anyị yọrọ gị n'ekpere. Anyị ji okwe wee na-arịọ site na Kristi onye nwe anyị. Bịa nye ya ekele, bịa sekpụrụ ya. Bịa nye ya ekele, tonu Chukwu. Bịa nye ya ekele, bịa sekpụrụ ya. Bịa nye ya ekele, tonu Chukwu. Bịa nye ya ekele, bịa sekpụrụ ya. Bịa nye ya ekele, tonu Chukwu. Ị bụrụ ogbenye kene ya, Afọma Chukwu ebuka, ụgwọ gị na-echere gị n'alaeze Chukwu. ị bụrụ ogbenye kele ya. Afọma Chukwu ebuka, ụgwọ gị na-echere gị n'alaeze Chukwu. Ị bụrụ ọgaranya kpatara anya. Afọma Chukwu ebuka, ụgwọ gị na-echere gị n'alaeze Chukwu. Kelenụ Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Kelenụ ihe unu nwere bịa nye Chukwu. Kelenụ Chukwu, nyenụ ya onyinye ọma, werenụ ihe unu nwere bịa nye Chukwu. Bịa nye Chineke nna
kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye bịa n'iru ya bịa n'iru ya ma ị nweghị ihe ọbụla nye ya onwe gị werenụ ihe unu nwere bịa nye bịa nye Chineke nna ahụhụ gị bịa nyekwa ya ma hụrụ gị n'iru ya n'enweghị ihe ọbụla nye ya onwe gị kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere bịa nye Chukwu enwere m Chukwu dị mma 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 enwere m ya ezi nwanne m enwere m ya ezi enyi m enwere m ya enwere m ya enwere m Chukwu dị mma enwere m Chukwu dị mma enwere m Chukwu dị mma enwere m Chineke dị mma enwere m Chukwu dị mma enwere m ya ezi nwanne m enwere m ya ezi enyi m enwere m ya enwere m ya enwere m ya ezi nwanne m enwere m ya ezi enyi m enwere m ya enwere m ya enwere m Chukwu dị mma enwere m ya ezi nwanne m enwere m ya ezi enyi m enwere m ya enwere m ya enwere m Chukwu dị mma Ịwana ụmụnna m kaja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ inwenụ biko lekwasị anya na aja nke a anyị na-ehunyere ebube eze gị biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị ka anyị were rite uru na ngọzi gị dị ebe ebe site na Kristi dị nwe anyị onye nwe anyị nọnyere unu welite n'obi elu n'ebe dị nwenụ nọ anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene kwesịrị bụrụkwa ihe ziri ezi ọ bụ ihe kwesịrị ezi na-enye ndụ na anyị ga-enye gị ekele oge niile o nna dị nsọ site na nwa gị hụrụ n'anya bụ Yesu Kristi ya bụ okwu isi na ya mee ihe dum onye izitere ka ọ bịa gbapụta anyị o were ahụ site n'ike nke mmụọ nsọ amụọ ya na Virgin Maria iji mejuo uche gị na iji gbatara gị ndị ga-abụ ndị nke gị doro nsọ ọ gbasara aka nke ọnwụ n'elu obe ọ bịa merie ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị ka anyị soro ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta otuto gị were otu olu na-ekwe nsọ nsọ
nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ nsọ. Hosanna, Hosanna. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị, naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko, mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, ndị nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Amen. Ụmụnna, ka anyị were
were na ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị aha gị, ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa esemi ya n'eluigwe. Nye anyị tata ndị nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwere ka anyị kwenye na nrọ anyị, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbala ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee dị nwe na Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị akpọrọ na oriri nke nwa atụrụ Chineke.
ka anyị rịọ arịrịọ. Inwenụ, anyị eriele ahụ na ọbara Kristi nwa gị. Nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji umeala rịọ ka ị site n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị site na Kristi dị nwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ onemone. Ọ bụ na Satọde anụnwa na-abịanụ ka African American Catholic Center na-anabata na honor ndị ụkọchukwu anyị niile from the diaspora. Ọ bụ na Satọde anụnwa ka ọ ga-abụ nke anyị na-ama ọkwa ya. Ebe ọ ga-abụ bụ na Proud Bird Restaurant nke dị na Aviation. Ọ bụ ebe anwa ka ọ ga-abụ. Ọ bụ 11 o'clock ka ọ ga-ebido gbasaa 1:30. A na-akwadosi ya ike na Wednesday anụnwa ka anyị enyedebe tiketi were gụkọ mmadụ one. A na-atụ anya na eyi elu ebe 400, 450. Ofu tiketi bụ $75 maka ọ bụ anyị nwe ụkọchukwu anyị so n'ime ya. Ndị ụkọchukwu anyị ọtụtụ ndị Igbo nọ n'ime ya. Ọ bụ ha nwa ka anyị na-anabata ikene ọrụ ha na-alụ na this archdiocese. Ọ bụrụ na anyị na-ekwu anya akpọ ụkọchukwu ndị ojii nọ na this archdiocese, historically ka m si were malụ, ọ bụ so ofu ụkọchukwu bụ onye ojii echigo na this archdiocese here. Ya bụ onye a mụrụ ebe a, chie nye ebe a. Mana anyị na-anya ọ bụ ndị be anyị. Ị na-anya ndị ojii niile nọ na this diocese, archdiocese, ọtụtụ n'ime ha ekeghe nọ. I would say at least 50% or more bụ ndị Igbo anyị. Ya bụ ọ dị mkpa na anyị bịara ka anyị were kwadosie ike kwukwe na yes na anyị nọ ebe a. Ọ bụrụ ha pụta, o nwere ndị be anyị akwụ ha n'azụ were na-asịkwa n'ihe ndị a bụ ndị nke anyị, ndị a bụ ụmụ nwanne anyị. Anyị na-atụ anya na otu ọbụla emeghị ka emere unu ziga ofu onye ma ọ kalịa. O nwezie ka o si dị parish anyị ewere ofu tebụl $75, $750 for 10 people that makes one table. So anyị na-ayọ onye ọbụla onwe ndị chọrọ ya ha mee ka mmalụ ọ ha mee ka Dr. Amuchie mmalụ. Anyị so na ndị na plan ihe gbasara ya. Ndị ICWO anyị na-elotala unu na nzukọ unu ga-abụ Satọde anụnwa 3 p.m. Ọ bụ physical meeting ka ọ ga-abụ na hall ebe a ka ọ ga-ebidokwa oge o ji ebido 3 p.m. A na-ayọ unu niile. Ndị altar servers, ụmụaka nwere ndị nne na nna nwere ụmụaka na-agụ 5th grade gbagobe chọọ ka ha serve mass. Anyị na-ayọ ndị dị etu a ka unu fụ ndị na-enekọta ihe gbasara ya anya. Ndị dị etu a nụnwa bụ Felix Onwukwe, David Akụnwafọ na Osi Ụfọndụ. Osmond Echeta sị ka ekene unu niile ndị community anyị niile ka anyị si gbatali ya ọsọ beruere ya nọnyere ya
ọkachasị na Fraịde anụnwa akara ụka maka papa ya rapụ ụnụ. Anyị na-elotekwa anyị ka ya na-ama ọkwa nke a n'ọdịnihu maka African National Eucharistic Congress nke a ga-enwe arọ ọzọ ka anyị tinye. Ọ ga-ebido na July 21 wee luo na July 23. Ọ bụkwa ebe anwa ka anyị buzi ikusa were ya ebu ikusa wee jee. Ebido ikusa na Thursday, Friday the Congress, Eucharistic Congress na mgbede agabazie were gbasaa na Saturday night. Ọ bụ ndị ojii ndị Afrịka niile na-aga Catholic ka a na-eme this Eucharistic Congress every 5 years. Again, ịbịa na Nigeria akpọ ndị Catholic, anyị ma na abịa na Nigeria emeghị ihe ọzọ, anyị ketere 60% or even more of the Catholics in Nigeria. Ịbịakwa ndị Afrịka ndị ojii nọ n'obodo a, ndị Afrịka niile ịkpọkwa ndị bụ Catholics n'ime ha, dịka anyị si bụrụ the biggest black church, Catholic church in this archdiocese. Etu ọnwa ka ọ dịkwa na ọ bụ ndị be anyị n'ebe ọ bụla ha nọ na. So a na-ekwu African Eucharistic Congress, anyị nwanyị a na-atụ anya na anyị apụtakwa n'igwe ka anyị pụta ka anyị gosikwa na yes etu ọ dị n'ụlọ ka ọ dị n'ama ebe a nụnwa anyị nọ n'ime ya. And ka anyị si wee ghọta ebe ya nọ mie bụ na Catholic University of America, and eme ya ọ dịkwuo mfe, ofu abalị $50, $100 irejista ya onye gị nni werekwa registration. So emere ka ọ dị na mfe. Ụmụaka dị 18 years and below nke ha bụ free. So ihe anyị ji ama ọkwa niile ka anyị gbaa mbọ hụ na anyị gara ya n'igwe July 21 next year to July 23. Ndị NIN National ID, Nigerian National ID, ara ha ya abịakwa ebe anụnwa ka ha si abịa. Ọ ga-abụ December 17 ma anyị maalụ na kọmputa ka ihe eje mee ihe niile ihe eme were nweta mara mgbe ihe eji were bịa. Ha nyere gị oghere. Ndị otu Sacred Heart of Jesus na Immaculate Heart of Mary tata bụ nzukọ na-agbasa ebe ndị kwaya ga-anọ ka ọ ga-abụ agbasasịa. Ndị Patrick Nwosu na ezinụlọ ya tata ha mere nwa ha birthday si agbasa. All the kids, they have something for you. I don't know if they have for adults. Ozi eziri nke m na-ezi. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. Biko ka anyị kụpụ n'aka. Ka anyị kụpụ n'aka. Ka anyị kụọlụ ha aka. Daalụnụ. You are welcomed. Anytime you are here with us, we welcome you to worship with us. Ka anyị kụpụkwuoro ni Philip na ebe a na wee kwuo nso kwụrụ ọtọ. Obu ụzọ kwụrụ ọtọ. Ka anyị kụpụrụ ya aka ọfụma maka ọlụ ọ na-alụ ebe a ya na ndị otinye ọ na-aga n'ụwa niile. Ka anyị na-ekene nụ ha. Anyị wee na-ekenekwa ụkọchukwu kara anyị ụka tata, ụkọchukwu Kenneth Chukwu. Anyị na-ekene gị. Daalụ. Daalụnụ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ misa gwụsịwo. N'obe n'ụdị nwe n'obo nna
otito dịrị tobe ya otito dịrị nna kene nwere mbido ka ọ na-enwe njedebe dịrị nna na nwa na ọnụ n'ebe niile ka n'ụwa ka n'igwe otito dịrị nna otito dịrị nna na ndokwa dịrị mmadụ ndị ha na-asọ Chukwu otito dịrị nna otito dịrị nna na nwa na mmụọ nsọ tobenu dị nwenụ bụ nna anyị nọ n'elu otito dịrị nna otito dịrị